Hey, umi boya de kwa no mma ya malo no mma no we wo adapta gom ni walo ai ko nya kesi akuya sharp nsogbu na adeba ana adekwala ndị nwe ya okay what 44 okay I hope for best. Good evening once again to all my fans and my friends here. I want to say good evening. Love from Asaba, Delta State. Let me dress myself properly because this night is going to be a roller coaster. Everybody will feel it. Yes, we are all going to feel it. Then go feel it. All right, so what is happening? Just hours of Kenneth Okonkwo and Okeke coming out. Maybe I stress how disappointed or how unfortunate or that ADC as a party and their presidential flag bearer could not pick, ADC could not pick the vice from Southeast. Owuteka Kenneth Okonkwo. And here Awutelian, but the major reason in Joanna Leva this night. So Ken Okonkwo assistance now, we go to serious problem. Problem you brought one, but not two. You first some people now what are trouble. Politics. Adeji much abia. They buy politics, you buy a full time. You may want another job. You ga no na amu etu esi amu akwụkwọ, you ga graduate n'ime. If you see a politician, onye akpọ a politician, obodo na akpọ ya asị. Ihe obodo ji akpọ ya asị bụ years ọnọgolu na politics and ha na like of changes na fafro changes. No man can give what he or she doesn't have. Politicking as a job. Ndị Igbo ka ya mụ ya. Ken Okonkwo bụ a seasoned or a legend ka ọ bụ na Nollywood. Yes. Look at me in a video the other day. I was trying to point out something. The fact remains that now, yes, you bear with me because this phone is charging, right? The phone not charging, so as long as charger in the port, oh God, you see, so the volume mama is okay, but then see I'm bringing it closer now. Can my voice get to? Can it not too closer to the mic? Can you hear me now? Or go clearer? Or go clearer? Well, I can see where Chalk and cover this thing this night so that now okay, request some of my friends in water. Oh, so many challenges in this thing I know, which I need you to know, especially in Gawabo content creating and broadcasting. The kind of people gonna be your program, they gonna follow you. Their presence will change everything about you. The kind of followers they got shop anywhere because a more on the well as followers. You might half of them, and I'm half of them will have taken on your phone at TikTok, Kobia, a 5 year. Enough 5 years sometimes. The very moment the caliber of people. Malo na ndị DSS na-abịa na the program. Malo na ndị army na-abịa na your program. Malo na ndị dị iche iche na-abịa your program. Ma ndị ori, ma ndị mbulu, ma ndị ama, ma ndị agụ na-eche mba na ndị otie. You ga-abịazi dizie very very careful with your choice of words. You got this selective of the topic you need to deal with. And again, and I try as much as possible to in their good books. When it comes to religion, abstain.
in where anything. But when it comes to politics, you get in your, especially when somebody in I like Rodia in the active. So better. Actually, that's what makes me Onyambo. It doesn't stop me from being blunt about it. I might not choose my words carefully. Try, yeah, very much not to make somebody your topic of discussion every day. Otherwise, that thing will eat deep into you. I know eat deep into you, occupy yeah, part of your life. If that you cannot do without. Anytime open up on a screen, nyaki gonna discuss. Well, people way for a different reason. If open up time yana season, this is the very best time for Andy Okeke to prove to the world after all, Reno Omokri, Omelia, I for Reno Omokri goes where rise by Ibuba propaganda they criticize all the time, where Ken Okonkwo during 2023, a weir of ma. No, because I want so many problems on a handle that time, trying to sell the party to the people, trying again to sell the candidate P2B, and managing the problems, the crisis in Apatana, the this thing. So Amechi go nka, man, at this time around, Kona Otazi the nature of politics, which from all ramifications, P2B was a senior colleague in the area of politics. P2B joined politics while Ken Okonkwo can be active in a movie. Even since I called to the chamber or to the bench, on my phone now where since I have bear anything connect here like a high profile case gonna handle. I try to publicize ya or no when somebody ama well issue a high anya. Man, I don't have full mother de ka Adeyanju be arise yours by make some if I go see yes that I am interested in this profession. Now, Ken Okonkwo anya foria as a lawyer. I have for as lawyer. If I na fear still, I na fear an actor. So keep off go reality in politics. Which P2B na born or labor. Onwe ko si di opwo. Onwe kwa ko si di ebe opwo. On a fear ahead of time. Ya can the West onya. If you go kwa nka ai wan. Na nche niile ga support here to the end. That's how I give my support. But I support will not mean that I will not criticize you. I go criticize you. I will not be blinded by the love for you. Anyhow, no. I will still stand by you. Oh, ya ka eji enwe oyi. Ya ka eji enwe nwanne. Ife differentiate nwanne. Onye Igbo. Onye Yoruba abụdatina. Onye Yoruba makwa na emesịa n'ụnụ ga-anaba unu. Ọma. So onwe ife bụ nwanne. Ị ga-eme na nwanne gị zuru ori n'ime afịa na-akụ ife ka isi ya na ọ bụrụ nwanne gị. You can't deny him. Ọ nwanne gị kama na olu gị yọta ha ka akpọghị gị ya na ndụ ka ị were aka deal with him. All the good. Oge a ka ị ga-afụ onye Igbo ma ọ bụ papa ma ọ bụ broda ka esi eme ya. That very place bụ onye ọbụla na-akụ ya nwa dọpụta ahụ kụkwa gị ihe n'ihu ndị a ọ kụzie gị ihe anwa ọyọbazie ndị a sị biko na sị rapụrụ ya ka ya je deal owuto ya n'ife ọchọ bụ na ọchọ ka ọ kpọọ afa the family naanị. So ndị mmadụ afụgo ka o si wee jaa nwanne kụọ ya sị na ọ dịkwa ka ọ ga-emenwe ya ngwa ka anyị rapụrụ ya jeje ka oje na ọkụkọ ihe ịghọtago mana ọ karịa mma na onye akụrụ danụ na-atụrụ gị ụtụ aka anị. So nwanne na-ebe nwanne ọbara bụ ọbara ya ka nji wee sị that na
politics a na-eme na Nigeria ndị Igbo ka nidere ịmụta ya ọfụma ka ị wee ghọta ebe a na-eje. O nwere the reason anyị cha ga-eji wee ya support Peter Obi na ihe melụ today. Court abanụọna 5 political parties and ADC nọ n'ime ya. ADC nọ n'ime ya. Ọ dị 5 asịsị dịrị ọgwa INEC na ha dị register aha. Ka ekwe n'oge EPIC presidential vice presidential candidate kemgbe a na-aba na ya. One, ị ga-ama na Tinubu na Rotimi Amechi esiri ofe ụzọ aga. I wee welu Rotimi Amechi wee mee vice president ka ọ bịa stand ya against onye a. Ịgbagotu well ife melụ former governor of Kaduna State bụ Nasir El-Rufai. Problem ọ na-enwe taa bụ because of ADC. Ọ pụtalụ ka ha gangikwa up 85 gang up 2015 prior to 2015. Ha gangi up suo Nigeria ọkụ ahụ agbaba. Jonathan agba ọsọ ha wee welu ya wee nega ya afụ na ndị a chọrọ isukwa obodo ọkụ ka ewepụ ya nwa anị ma n'ọtọ ọnụ ya maka okwu n'ọtọ ọnụ ya ka ọ na-eme. Anọ n'enu ya ọfụ na the backbone bugodu bụ El-Rufai ọnwụrụ ya ti ya n'ime n'ọlụkwa n'ụsọ na watch. Amechi agbagotago kịta apịatugodu ndị aka because no ya na-achị nya jidi judiciary echi ije court jebe court a na under him. Ihe niile ọ na-ego jeep na-ebunye na-eme magic na-arụ ụlọ na-enye ha tụrụ onwe ike chena amụ ihe ọ na-eme ya ka anyị wee kwuo na ịnata ni onye ọchịchị a itinye protest echi ha nwere ego onye ọbụla taa onye ọbụla apụta na-ekwu na ihe onye a na-eme dị ha mma. Ndị na-ege na fa plan ka eje protest ya onye ada aza Jagaban n'ọnụ den ya ka onye Yoruba na Yoruba ma ndị Yoruba nwee anyị mana ọfụma na we know them too well. Onye na-amụrụ ya ka ya bụ onye nwụrụ anwụ. Abịa n'ego ịchụ ego anyị ka ndị Yoruba ma abịa na politics ha ka anyị. Now ka ịghọta ihe a Kenneth Okonkwo na-aghọtara maka na nkịta ọbụla jiri ebe a na-edebere ya nri je na-anyụ nsị ka a gbasara ya. Atiku chọburu iwe vice president before jee na South ọ bịa were Ifeanyị Ọkọwa akụpụ ha agba second, Tinubu agba first, Obi agba third according to ife ha gwara anyị. Erukwe na nke akwa ọ chọkwa iwe ọ gabakwa South. Rotimi Amechi onye Ikwere ọkwa Ikwere bụ Igbo ka ọ na Ikwere abụọzi Igbo maka ụmụnne anyị na-apụta na anyị ncha niile bụ ofu ka obodo ọbụla na-ama obi akwa na-abụ na ha bụ Igbo ebe ọ nwere ka ihe na-akpọ nke a sị bịa gịnị ka na nke anyị na ofu ya na Ikwere bụ Igbo Agbọ bụ Igbo Ọnịcha nke a bụ Igbo. Etu ejiri Ikwere jee were na hope nọ na Atiku welu onye Igbo wee mee maka na argumenti Kenneth Okonkwo ndị ka na-akpọ ya ndị argumenti Andy bụ that ADC ekwesịrọ isi na South wee pick a presidential candidate. Not only that, yes, the ADC kwesịrị pick
either president or vice president from southeast. Now argues na since 1999 na this zone bụ the only zone na can produce president and the vice. Na southwest they produce gear, south they produce go president, produce go vice, mana southeast they produce be. Why now ijekwa jeme anọkwa marginalization ka ị na-efuel anyị na-anya efu na onye nke na-anọ jekwa iwe onye southwest jekwa iwe presidential candidate presidential vice jebe na n'ugwu Hausa Shetima jewelu na north anọ ya na ya ka nọ na which ọ dịka ọ drop ya na-achị iwe onye ọzọ whichever way Tinubu can never pick from southeast. So now ọ bụrụ na ị na-anya fụ na those top parties na-eme anyị avoid since some time ọ nọdụrọlụgo enough ịghọta na achọrọ anyị achọ in that system, achọrọ anyị achọ ha ga-try everything possible ka ewepụ anyị a na-eme. Ị na-anya ka ndị nke ọzọ gbatalụgo they no go try am even about agreement between the north and the south. Na southeast adịrọ involved. Ọ na-try to remind them na this ADC bụ onye Igbo form ya in 2005. Not just when the party now to allow for coalition and what's good governance na ndị otu ya. Ebe na-akọ wa ịkọ PDP ka ndị form ya gịnị mezie gịnị na mezie. O nwere ebe edebere anyị. O nwere ebe edebere anyị na Nigeria. That is why nji wee kweta na otu a Peter Obi nọ na aga m support ya. Kama anyị ga-enye onye ọzọ na-abụrụ onye Igbo vote, anyị enye ya Peter Obi si enye ya the presidency ka anyị nọrọ ka anyị si nọrọ ha develop bebe ha no yawa. May they develop their place, no problem. With the little I wear, if we can manage, if all the governors in the southeast can manage like the governor of Abia State or even governor of Enugu State, I think in the next 20 years, ani Igbo ga-adị far better than all the kita. They don't want us to smell the seat of presidency. That's president. They don't want it for us. The farthest we can go cannot be more than Senate president. Yes. That's the only place they can allow us. Tinubu for sure will make 2027. Tinubu will sit there till T31, mark it anywhere. If you like stage protest till tomorrow, anything you like, go and do. Tinubu will never leave that seat. Obi will defeat him, hands down, but he cannot vacate that seat, and nothing will happen. He has everything. INEC is under him. He has the military. He has the judiciary. He has the police. He has everything. Even in the street. This guy is a political guru. For that reason, every Igbo man their vote to Obi. I thought he was going to join this NDC because that could be their next plan. They will find a way. They will find a way to remove Obi from this thing. But they are scared somehow. So Tinubu had Fugodu Peter Obi as threat Nyaliana. Come on, Atiku ni. Because someone Atiku can don't vote ya n'ugwu Hausa, don't recall ya. You want to go? Na man ndị a ga challenge kwa na court. Fa ga challenge. Fa ga challenge, but na ina challenge you no go win. You no go win. Tinubu. I ga amụtarịrị politics. I ga amụta. The man ada eme mkpọtụ. Ọ dị eme mkpọtụ. Ọ nọ lawyer ka ọ na-study ka ihe m ga-eme ndị a. From morning till night, a na-ewetara ha reports. Ha dọ na ana.
department by department na coordinate ke strategy enwe chief strategist ma planners ma ihe executioners ma ihe niile anọdị a na-ebu ihe uche na-ebunye uche na-ebunye uche na ihe ị ga-eme na ihe ị ga-eme a na-ese ya onye politics. So gị bụ onye Igbo, I hope na after today na ị ga-ama na ọ bụrụ onye ọbụla mma obi akwa na-abụ bụ onye Igbo. Ege m ntị, if you want to accept it, you accept it. Ị ga-ama na ọ bụrụ onye ọbụla sụrụ Igbo ị na-asụ bụ onye Igbo. Igbo mụtara ụmụ. Nne jiri ọsị ya, ọ bụrụ ọsị Igbo ka edebere, ọ bụrụ ọsị Igbo bụ ka a mụtara. Igbo nwere ụmụnne. Ịmụọ ụmụ nke gị si n'afọ ụmụ nke gị malụghị, ịmụọ nke gị si n'afọ ya malụghị. Emeta na ya masị ofu azụ. Nwee ike apụtara gbaa agba yeghe sị na ya bụrụ onye Igbo. Ihe niile si within that side pụtakwa ha na-asị na ha bụrụ ndị Igbo. Isi ebe isi chụrụ ha na-achụgharị ha na-atọ ọnụ, chụrụ ha gafeta Asaba, chụrụ ha gbagobe Iselukwu jebekwa Bini. Mmadụ gwara gị na ya bụ Bini. Ị na-asị agata wee nke bụ na ọ bụ Bini. Ọ gị ya agwụ ya ebe ozi. Eke ya mụrụ ebe onye ebe ọ bụ. Whether ma ọ bụ South East ma ọ bụ South South, Igbo bụ Igbo. Ọ ife a ka nchọ ka Kenneth Okonkwo. Kenneth Okonkwo na-afụzi ya na Atiku pikiri onye Igbo. Iwu ọbụna South East ka ọ ga-abụ, o wee bụ na onye South East kwaso ndị Igbo dominate ya. Then South South ndị Igbo na ya no dị mixed up with other people. So wele ya na onye Igbo na, because ihe a mere during the time a na-eme ihe Biafra. Ngwakwa ya look. Na Biafra mụ bụ onye Igbo ga-eso n'ime ya bụ Biafra nke comprises so ndị kwetara na ha bụ ndị Igbo. Na ma ga-eso mme Biafra nke ị ga-asịkwa ka ị nachiga bakwa back to 1967 ka ijeje create bekwa map ya kpọta ndị ekewapụgoro onwe ha na-asị gị na nwe ya jikọrọ gị na ha mụ na ha bịakwa ịdọ aka n'ọnụ. Mba, na m achọ nke a na-ejilu wite onye Igbo mara na onye Igbo ka mụ na ya na-emekọ ihe. Ihe niile ahụ ekwuru enwe anya n'ụlọ ya nsị ya chọọ ya kpatara na mbosi ọbụla a ga-eme sit at home ị ga-arụ na agbagburu mmadụ na Anambra, gbagbuo n'Enugu, gbagbuo n'Imo, gbagbuo n'Abịa, mana ị ya anụ na-agbagburu na Bayelsa, ọ na-agbagburu na Cross River, ma ọ na-agbagburu na Edo, ọ na-agbagburu na Delta. Ị ya anụ si ya ebe dị na Akwa Ibom adịghị ready ịgba mmadụ na Akwa Ibom maka sit at home na eru ha na ana Igbo onu na-ajụzi ọsọ na South East a ka a na-emezi ife Biafra. Eche niile ekwu okwu Biafra 1967. Achọ onye lụ si ruruo n'isi achị enforce ya si enforce ya, mana ịma na ọ dịrọ serious na ọ dịghị how possible. So etu anyị si ekonukọ na ndị abụ ụmụnne gị na ha bụ ụmụnne gị na ha bụ ụmụnne gị, I hope na ị ga-afụ ya kịta n'ọkwa one of ụmụnne gị ka epikiri na ọ ka efio na, mana anyị nwa na-ada afio na afụ another picture that na ndị anụnwa ga-adị comfortable gba egwu with ndị riverine areas na-asụ Igbo than ịlụkọ with hinterland Igbo. O siri ike, osika ọ na-abịa ka ị na-ezili ya wee fụ na ofu onye bụ onye Igbo Naijiria niile na ha agbagidego mbọ ka afụ kọma, ha agbagidego mbọ ka afụ ebe nwoke ha nwee problem. Ọ dị possible ha nwa atọnụzie si okay fine ka ha love what the man ana ha love bagie, maka na after since ya kwa edela anya ka ọ nụọ ọgụ ma ka o mee nka ọ nụrụ ọgụ ọ nakpụla onwe ya pụtakwa again onto nwanne m ọ bụ na ife need clean ka anyị kwakwa anya ọzọkwa. Ịghọtago, ọ na-agbala onwe ya egwu ya ọ ya agụ biko ngị bịa tinyere ya mkpu. Ịghọtago, ọ na-emere onwe ihe ya ihe eme bụ
ị na-emekwa nke gị mana ihe gwa m ike bụ ka ihe ndị ji wee filuo na ọrụ fitiri ya in the area of politics bụ ebe a na-ekwu chọchọchọ to promote ọkwa advert ka ị na-eme nwekwa ihe dị iche na ihe a Kenneth Okonkwo na-eme na hype ọkwa hype man ka ọnụ na-adịrị awe Andy bụ hype man ọ ihe ọ na-alụ ya na ihe Andy Okeke na-alụ na Nigerian politics bụ hype man asị a hype ba party ọ na hype the party ọ na hype party ọ na hype presidential candidate na hype ọ na-akọwara gị nnetu onye a si wee kọwa Peter Obi onye akọwagidezi Peter Obi nna onye ọbụla alọvbazie Peter Obi alọvbazie Peter Obi ma ụmụazị Kenneth ana hype even onwe hype ọ ya hype ọ Peter Obi na onwe ya teta ụlọ ọ na-ajụ nna gị na-emesi onwe ya na di ọ ya nwụrụ dị credentials ka ezi ya ma ama akwụrụ na ya nwụrụ dị credentials the man na hype ị na-agba mbọ ka e bụrụ party leader like long ya bụ the national secretary of this party or national video na mba overhyping ka Kenneth ji wee pụta wee na-ekwu na somebody gwara ya na Peter Obi si aweta 10 million ọ nara 10 million naira na Peter Obi bụ a criminal na ọ ga-awụ ya na a na-ekwu ọ na-aṅụ to God dị n'ime ya the thing dịta otu o si wee dizi over serious ewee dubazie ka ife na-emezi ewekpọma nwoke ka ihe gị na Kenneth na-eje isi na Peter Obi na-alụghị ego nwoke si na chakwa na ekwu ọkwa onye kwuru asị anọ ife Andy Okeke kwuru na Andy Okeke si na ọ ga-egwara ya na Peter Obi juru n'ori na ọ na-alụ ụnụ 10 million nwoke si n'ebe na-ekwu ọkwa na ọbọkwa ife ọgwa Andy Oba na ọbọkwa ife ọgwa Andy Okeke na ọ bụrụ ife ọgwa Andy Okeke Andy eyosi anya kpọsị na ya bụ na asị ya nwakwuo nwoke a na-ekwuzi kịta na abụ ma obi ya na ya ga-asị tutu anybody a na-agbagote na ọ ga-agwa ndị Nigerian Broadcasting Service ka ọ commission gwagasịa ndị ọzọ before mmadụ ga-abịa ebe ka ebu ụzọ nene onye o mere bụrụ na onye a na-esewasị enwere ike ọ ya akpọribe kpọricha maka na onwe Andy nwe ka o si eme ọ na-eme ihe ọ na-eme ọma na ndị mmadụ na watch etu esi ị na-achọ ka edisia correct everywhere hey na ndị mba hype nke gị okali nwoke a na-ekwu na ya gwakwu ya na nwa mgbe Peter Obi ji wee narị ya n'ihe na-agwa ya bụ na national secretary NDC n'ọya ka ya na ya kwuru onye a na-ekwu ka esi eko ya n'isi Peter Obi achọkwa inwe ndidi ya na ama na ya ọ bụ mmadụ ya gwa ịmara nwoke a bụ onye Katọlik ịma Peter Obi bụ onye Katọlik ịma ndị Katọlik nwoke ha si eme a ga-agba gị akwụkwọ for sure mana ada arọchị ga-arọchị ịmana ọ ka ndị Italians mafians juru ebe a etu a ka ha dị mana akaba ya abaghị ya ma amụsu ya ma ndị ogboni join all the thing mebibezie so mana ọ nenecha na Andy Okeke ọchị gbaji aka ọgbakọ ego one ka nwoke ma ji ego one ka anyị anata dị nwoke ma ka o mechi nata ọnụ ọ ka anyị narị ya 1 billion asị 1 billion gị na ọ ya dị ya ka ọ bụ egwu ụmụazị ka a na-agba si na ya 10 billion obi ya wee sịba no yeah you see this you know it's my junior brother and I am you know I say I'm going to 5 million I say hey and area 5 billion Peter Obi ị ga-enye anyị 5 billion and ị ga-abịa tender apology iwe jebe na national newspaper ise ma ọrụ iri jeje kwughachiri ife ikwu bụchaba ọnụ anyị wee naba village je kpụọ arụ
n'ọdịka ịgbara anya na-elobu na mgbe ụfọdụ anyị na-echebe na stupidity bụ acting ka a na-eme ịghọtago so ụdị ya ọbịa dị like this ị na-apịkọzi ka ihe na-eme enidi ka eje megasịfere wezi opportunity ahụ lụọrụ ya agwụ because so many things mekwara na movie o mana some of you ama o nwere ife a na art si ya na movie that na-aba aga ime jụọ ndị na-eme film itogo nwe ife a na-emesi ọba aga ime like o nwere ebe unu ga-eje jee lụọ shrine itogo makeup nwere ike jee lụọ shrine ọma na ukwu isi ọ na-alụ ya na alụsị nọ bụ ebe a iwe art film iwe na-eme ọ bụrụ ka a alacha ọbụla maka ife m na-agwa omem na obodo a na-akpọ Ila na Delta steeti o nwere ebe a na-akpọ Aningene ebe a ka anyị na-eshutkarị movie mgbe ahụ o nwere one film mme mgbe ahụ o nwere nwa mụ na ya mere ife abụnụ anyị emesi ife abụta nna love chalụkwa ọkụ original love kwa nna-asị nna gị na-emezi adị mana ụdị love agha na-ebu imezie gị elibe so now enidi ka alụọla onye agwa ya maba ife gaa na fim anyị na ihe afụ na mere ndị fim anwụbọnatara na enyi anya ma ya nwaba anwụ so mgbe ụfọdụ ọnwụ na-egbu nkịta ada ekwe ya n'isi nsị mmadụ chọọ karịa mmadụ gwụba ọka ọ na-adị ibe ozugbo n'ugwu ya ka o ji ama mma iji nwayọọ na oji nwayọọ aga-ada emelụ arụ igbo oke speed melụ arụ ngwa na enu pati ahụ ị na-aba mba na Peter Obi could not stand and fight for ngwa na ihe mee kịta even gị nwa ebitrelu gị nwa bitre kwuo onye nwe di pati na onwere isi na South East ha kpọrọ na the 10 ife a niile bụ nkata akpara akpa Peter Obi efu n'oge decide ya ka ọ pụọ ana ọ bụrụ na Peter Obi nọ ọkwa mana ọha ncha niile ka a ga-aba anụzi kịta omejizi kịta jee baa ịkwazi another party after ka emechago primaries ijekwa jee baa another party wee register ba ife ọ na ọ ga-enye nsogbu so Peter Obi afụgokwa datin because ị na-efi n'ọsọ gị na-afụ to fight that apapa na abure kesi ha na-abụ ị na-enye anya ọfụma oge ị ga-ama na ife a bụ well orchestrated plan emere ya ka e wee disorganize ya the party a na-eme ya eme ọha ncha bụ politics a ga-eji one thing bata n'ime unu disorganize unu adị steady na-enwe problem nya the crisis will never end a na-alụ ya alụ a na-efuel ya a na-eje court nya asịghị na onwe ya ga na ebe a na ọka achọ interim ga na ama na-eji ya until ọkwa nọ fubara kwe nọ je declare Rivers state of emergency na ebe obodo a na-anwụ ya na ya na-agba war anything is possible all politics ka e wee malụ ma fubara filuo hunger filuo somehow ma oge eje kpọọla onye isi a na godfather ya meanwhile ya zugoro ike ka e wee opportunity a businata ego dị na Rivers ka akwụsị ibi oke ego amaghị na aghọta so ihe niile a bụ politics etinye ya na Labour Party Peter Obi n'anya atrai ihe a ga-atrai ma ino work ịgwanụ mmadụ ka ị ga-agwụ ya ọjọọ pụọla onwe gị na egwu onye a nene ozugbo ọ pụrụ ebe ahụ the case end ya eje court end ya dị mata ozugbo now ọ batago na ADC which mana o take their time to join ọ bata na the ADC ndị mmadụ abata ADC ozugbo ndị mmadụ bataba ADC adịbago popular hebrew their problem bịa ewelugodu bido na the party leader na ọ dịghị kwesịghị ịbụ nke a ma nke ọzọ ejebekwa court dị na ya David Mark na-eji ya a na-eburu erufai ọ na-azụ ụgba dị ya n'isi ya na-edisorganize the thing achọzie ka apịa ya Peter Obi n'anya fụ ihe na-achọ ime na ọsị ka ya were n'oge pụọ na ọ nọ ebe a eme primaries na ọ ga-ada anọ ọmajenwuzi na another party decide okay ka ya jee na party a na-amara ama ka ya jee ebe a ka ọ hapụrụ ndị a nka before then verify gị ọfụma make ya sure
verify ya make ya sure that okay ebe ọzọ akala iji kodi ebu na oji regista jee n'Enugu jee regista mana ama na-ekwubi ya sị maka na one day ị ga-anụkwa na ọ kwesịrị regista na wọd ya ma ọkwa na aka ofu akụkọ ga-emekwa ka nwanna gbagharịba which na mgbe ahụ o ji regista na NDC na Enugu. I was wondering why Enugu, why not Agụlụ, because echikwa a ga-ejikwa ya hold against you mana ọ dịgo ka o si wee dị still ọ bụrụkwa na emesịa on the long run o kwupụta na retain anyị amụrụkwa marakwa na ka esi eme ya because na anyị nọ na learning process. Anyị ga-amụgide ya until anyị amụta ya. Ndị a ga-efi na frustrate anyị na mana ha mụrụ na at the same time na anyị na-amụrụ ife ije na family a na-ewelu nwa bụ maid eweta maid edebe the maid na-emegide ya filo na mmegide nya ga-asa akwa nya ga-esi nri nya ga-azụ ụlọ nya ga-awụ ụmụazị arụ nya ga-eme nke a na-eme oge niile a na-eme ife a na-ekwu ipi ya for future ificha ụlọ echi mgbe ọbụla emechaa ife niile o si na emesịa achụọ ọnya onye ọbụla ọ ga-eje na biya again bụ onye ga-erip the dividends of ọnụnọ nwa anọ ebe because ificha ụlọ amadịzi ya ka anything ọ na-eficha ebe ni isi nri amadị ya ka anything ọ na-esiri bụ esiri ọ maka esi asụ akwa ọmụ ihe niile ahụ ọ fụgị ya ebe ni were the training bịa na the same house o si na ya wee pụọ those people nọ there bụ their favorite ụmụ nkefa farmer amụta all these things they cannot do it which na ekpọrọfa je anywhere echi like na fa jedi they fa ga remain a lazy person all because of orientation. So while ndị a na-eme ife afa mụrụ na ife ka a na-amụgosi anyị ọ bụrụ na Igbo enwere anyị ime mmụọ ị ga-aghọta that's why ode pain much na onye Igbo anọba di ya adịrọ much concerned and onwe mbọsị m bịa jụọ ndị Igbo ajụjụ si nwanne m ka njụ anyị asị gị nenegodu Nigeria etu a Nigeria nọ na nenegodu the country nene development ya na crisis ya na nsogbu niile onwe huge debt ya will you prefer ka e bụrụ onye ugwu ma ya bụrụ na unu jiri presidency na nwa ndị ọzọ ji ya ka ọ dị etu ọ dị na ma ọkwanụ ka ị bụrụ onye Igbo mụ na unu esmen kwa na the presidency kedu nke ị ga-ahalụ nene ulu dị na mgbago a ebe presidency nene nsogbu dị anụ wee ya balance anya inene ebe isi nene the development nene everything kedu nke ya prefer nwanne m ka meke na opinion poll just mgbe eji ekwu a na-eteka kedu nke prefer would you prefer to have come from Yoruba land and Hausa land where the seat of presidency bụ Iveje George is your birthright and to come from southeast who cannot smell the seat of presidency? Which one? Okay, you choose Igbo onye Igbo. Nke a ya afụ isi ya. Give you what? Yeah. Okay, I have to go pano okay, so if you ask me, I na these years of marginalization, these years of excluding us has toughened us, has shaping us to face 21st century. The challenge, they are enormous in their eyes, but onwere weight on us much because I had to go used to. Anya enyopuona how we can be surviving. Every ounce of it, I am where. Onwe ihe otiti geti Nigeria now, God, I am surprised. We've been there, done that. We survived 67, 70. So why not now? In Indonesia, we see that they are not better than us in any way. Look at it. Nenenya, or hard work. For you, Kaiwalo Lagos Island, for example,
Balogun ya, Mandela ya, Tinubu Square, Idumota, Alakro, Idumagbo, ogbo a niile, Jankra, ndị Jankra na-ebe a ka ekuru ndị Jankra. So inenesi anya for average onye Igbo na-azụ afịa ebe anwa lifestyle ya na Lagos. How many Yoruba communities na Lagos ka ị ga-eje beach nwo ha? Nene Yoruba communities na Lagos, nene Igbo communities na Lagos. Kedu nke ka emepe kama kpọbara gị ebe ndị Yoruba settle? Mushi, Olocha, Hawajia, that Agege Motor Road, Akwefu ka ọ dị, Batabi Idi Araba, Akwefu ka ọ dị, mana ị cross takwara na Lawansen, Jebe Ijecha, ife dị na-echenji. Oju Elegba today, one ndị ejizi ya, achụọ na ndị Yoruba na Oju Elegba, chụpụ ha, chụda ha that Mushi side. So from Oju Elegba to Yaba, from Oju Elegba Jebe Lawansen, all Igbo community, throughout Western Avenue up until Jebe Bode Thomas. The entire Bode Thomas bu Yoruba jia before. Kita ndị Igbo anarago here. Orile ka ị ga-afụ Yoruba. Jebe Gaskia, Jebe Ijora, Hawajia, Badia. Ilu onwe bi yelu na mukoko Igbo enwelu. Koka bi Igbo ji ya. Agọ na ndị ji. Ke ndị ji agọ. Amuwo ke ndị ji ya ndị Igbo. First Stack na ndị ji ya. Satellite Town. Side aka yerubeze. Agbo igbago okwu aka ndị Hausa ba anya. Na-enegodu communities ebe ndị Igbo nọ. Akwefu ka ọ dị. Ọka jebeze Lagos Island, agbagobe side aja. Onwe aka ị compare. N'iruo na Lagos Island today, ikirigide estates ndị Igbo lụ dị a. Hey! Na ka mbata ka nje dị a. Ekirikata m. A na-asị na onye Igbo be anyị nwo, nna efu ebe a na-atụ aka na onye Igbo be anyị. A na-ekpochi mmiri ndị Igbo nwe. So now these people amalugo how they can maneuver. Onye Igbo nwere ike na-ata afụfụ na ezigbo loan na bank, na kpuru n'ime mmiri a, kwụọ mmadụ ụgwọ mmiri a, na-agba aja, na-agba okwute, na-ekpochi ya. Ọ ga-eweta development ebe a, mana ya nwanwe target ya bụ profit ọ ga-emeke n'elu mmiri a. Ibute echi ihe na-afụ obu, hey, nakwa ihe ndị Igbo rụrụ ebe a, ma ị na-afụ na-ekwe ụdị ego ndị Igbo na-ebuba ebe a. Also, one of the worst mistakes of my life when I was supposed to market and ebe anwa na-eme na anyị na-eme si buru na tabana n'Igbo. No, the thing bụ na Chinefu na-afụkwu more and more. Most of those places efuru a na-akụ gasị na Lagos sometimes. Ndị a anataghị ego ya, nata ya rie the value, riruo ya n'isi, ike abụzi jara. And luo echi ndị Igbo ga na-egokwu ụlọ different places. Ije na America a na-ego, ebe ọbụla a na-ego, a na-ego ya for business purpose. Ị ga-abịa na Dubai, somebody ejekwa ụgwọ flat. O nwere ike flat ihe ọ na-akwụ bụ 10,000 na 3 bedroom. Nya na nwunye ya ebiri na 1. Oti mmadụ na room nka, ti mmadụ na room nka, ti mmadụ na palọ. Owu oji palọ eme. Anọ Nigeria na-eme ya big man. Room a ezona. By the time na ego room a, na ego room a nata nke palọ. Ya na-akwụzi ụgwọ ụlọ, sịsọ ndị a na-akwụrụ gị ụgwọ ụlọ. Efu na ise vuo na nke a. Ịnakọta ndị ego ije kwụọ company. Ị na-esevu ego, mana ya nọ n'afa gị. Ọ business ka onye Igbo na-eme. Ọ pụta gwa no ya nwe that flat. Ọnya nwe 3 bedroom flat n'obodo oyibo. Ya sị na ọ bụ aya bịa. Ọnya bie. Hey, ndị Igbo na-waste ego. Anụ obodo oyibo nnụ na ọgaracha ọnụ ka ije nnọọ je were 3 bedroom flat. Ọ sị ga-emekwa na aṅa. A ga-emekwa na aṅa, no efe ọlụ nye.
aka Chukwu dị ya oge onwe aka Chukwu dị ya ọ smart ka ịdị na-think smart na-emere onwe gị business gị. Many people ihe anyị jere na Lagos ọ bụ ofu ihe ka a na-eme. Ndị Igbo na-eme ihe dị iche iche ana nke ọbụla ha na-eme ihe na-apụta na ya. Oge onye Igbo nele anya fụ na ọlụ kọndọktọ na ego dịkwa na ya mana ọ ma epiche ya ọfụma maka na ọ na-ene onye Yoruba anya onye Yoruba mbọsị ụka oyi ezigbo canvas ihe ya apụta na-abụghị ga ị na-ene ụdị ego a na-ekechi n'aka na-eme na-ese na-aṅụ na-eme ngwongwo na onye Igbo anyị were nwaanyị baa ebe ahụ. Ndị Igbo wee ribagide na ije na Lagos na ndị Igbo na ọfụma na transport efu ị na-ana oju elegba nya a na-akpụ ya oju elegba ịma na onye Igbo GB n'onu Igbo bụ gbee like Igbo mana GB afọ onye Yoruba bụ gbo ọmọ Igbo ịgbagodi ya gbo mana anyị nwa abụ ugbo so ịnụ ha n'oju elegba ịmara na onye Igbo ọ ka ha dị na Lagos. Ndị Igbo batara ya wee meki ego n'ime ya ha mekiri ego ọfụma ofu onye na-enwegide bọọsụ nwee 10 buses na-agbara ya na Lagos ha ya pụta na asị ndị Igbo egie ka ọ na-achụrụ ebe onye bi ka ọ na-awachi so onye bi na Lagos wee na-eme biznes ya na ezinụlọ ya efu na ha na-adị na ihe na-asa abụ na nkekwe nwunye ya nwere restọrantị na ihe na-asa abụ nwunye ya ruchara 10 mana ọ tịrị ka ya na ya bi ka ha wee na-enyere ya aka n'isi ụtụtụ 3 ahụ o doghị anya na aya enyegodo ha 1 room ha ga-ewurugodo 1 room ọga na nwunye ya ama na-eji 1 room nke a ụmụazị amụrụ amụ tolitere onye ọbụla eweresi ya nke ya so doga anya na onye akarigo egwu na onye na-ekwuzi okwu ịnọ na face me face nọ na flat ya nwe mgbe oge ruo doga anya na ihe o nitiri bụ igoro ụlọ ogorozi ụlọ ahụ ka ọ bụ anya n'ezinụlọ eto ọnụ ha na ndị Igbo ego kpọchara na otu aka asị ha jenu gọvanọ ka ị chọrọ ka ọ nwee ị chọrọ ụtụtụ ọ bụ na tren dị o nwere ike obiri na East ebe a ọ na-eweta aka 4 ụtụtụ 4 nke ụtụtụ aba tren ma ọkwanụ 2 nke ime abalị abai tren buru nri esiri esi buru ihe niile budata ya 4 o'clock ụtụtụ ha anọ na Lagos ma 5 o'clock ụtụtụ na ha abatago Lagos ka e wee nwee ike legide ahịa ọ na-ewetakwa aka ihe dịka ebe 4 elecha anachiga abakwa tren nachiga ha na-eme everyday mana mgbe gbagharị onye ha too much odo ya nakwa n'ebe a ka ị na-eme business ka ị nọ ebe a taidie some golo ụlọ ha 1990 something some 2010 ha ego n'ụlọ from 2010 ruo kịta dị 16 years ịgbakọ rent ọ kwesịrị ịkwụ gbakọ ego n'ogolo ụlọ anyị dị 16 years ị afụ n'ọrụ anyị mụgo ịghọtaghị so onye Igbo ada emekwa n'ife ọ na-agbakọrọ agbakọ mmadụ aha azụ ahịa uru na adọrọ ndị Igbo ị na-afụ na ọ na-adịrị gị izi ịkatọ mee nka forget onye Igbo na uche onye ala na uche ya so nwanne anyị bụ Kenneth Okonkwo ihe niile ọ na-agbagharị na elu ozikwa aka na elu ozi aka o nwere n'issue with Peter Obi o nwere na court case n'isi ya ADC ahụ na-ekwu ife a ewepụna ya ọ dị ka ndị proscribe na ma Atiku ma Rotimi Amechi otu a ka ha esi nọgodo na ha esi na-ebidokwa jebe court and ije court agwago na ahụ na-efolo the normal procedure ọnụ kwesịrị ifolo ya ka eju out of all the parties na 5 ka ewepụ so a ga-change because of you ewepụgonu bụ na ewepụgonu and unu erichiro so ka ebe ya nwa ga-ebido ebe ka esi nwetazi ego eji ya akwụ 5 billion naira aslam ya n'isi ife na oge nsogbu anyị ga-ewute m na-enwere ike emesịa finally na-akpọ m bịa ka nso tinye ọnụ n'okwu ka anyị ọba Peter Obi mma laikere ya because ana m agwa nwoke ma mgba were nwayọọ wenata aka anyị chakwu na anyị ga na-acha nwanne anyị nwoke ọkụ mana anyị kwuru ka anyị Peter onye apịtọ ya bụ onye ala na uche ya o nwere ndị na-agwụ ya okwu o nwere ife ọ na-afụ o nwere nta
and mma gwakwa gị nke a once more. Ife a niile ị na-ekwu gbasara Peter Obi nke ka njọ na-esi na ife ọ gwa gị in confidence na ị ga-reveal ya. Ọ ka mma ka ị malụ na ịnwa anwa reveal even to for you reveal godo ya for ikwugodo de ha next person gị na ya ga-eme ka ihe ga na-enyo gị enyo. They will not trust you. Ọ bụ na ị ga-emenwu ya nwanne gị na ị ga-emenwu ya ha. So if na your political career ka iji nwayọ na-egbu fa ga-echek ya. Ọ bụ na ọ dịrị gị izi ofu onye nwanne Igbo kwu n'ukwu ofu onye defeat nwu onye Yoruba na Lagos, defeat ya na Abuja, defeat ya na Rivers, all the key states no defeat chalia dia ka isi na awọ ya na ka ezi onye mana wu na. So they will not trust you. I nwere ọzọ, like I told you, this is the only one I nwere for now. Pụtalụ for presidency. I will ike nwee more than 1 million, the honest, nwere that capacity. But none of them pụtalụ nwere nke ifo. So why na ka ifo? That's why. Na ya ma eji ike na-emeba isi agha tọkọ nwoke. Ebute propaganda na Kenneth Okonkwo na ife oyolo Peter Obi na-emere ọlụ ya na ya Peter Obi gwara ya n'ọkwa the same thing ka Atiku gwakwala ya si na ọka akwụọlị ụgwọ flat ebe nwa. I doubt. Ịma na that thing puchu Andy Okeke ji wee kwuo wee sị na since amụrụ ya na ya nọba in lack. Ya ọnwụba mgbe ya nọ in lack nke ihe yọba mmadụ ihe na ihe ọ bụla ọ chọrọ na ọ na-enweta ya. And all point aka ịgwa anyị na family ya the well to do. So with that alone, ọ na-try to exonerate himself because of ife ukwu no na onye ego ụgwọ ụlọ mana Atiku si aka ebido na flat na ọ si ya chọrọ duplex ka ọ na chọrọ bungalow duplex mana si aka ebido na flat anaghị aka Peter Obi gwara ya. Ọ bụrụ na ife a bụ eziokwu afrom ya as ife ọjọọ esisi ma alụghị ife dio na finally na ife enye gị ịmara ọ bụrụ ife ọ bụla ịchọ ka ị ga-enwetasi ịka ala iwelugodo that one melo down a na-ejekwa ebe a na-eje n'ebe a na-eje eteka onye na-afụbela ife ka ife dị aṅa na-ama ama a na-agwa gị okwu mgbe ụfọdụ na-efe isi kpakakpaka. O nwere decision mmadụ na-emesi regret bịa ka m welu biznes ma alụghị atụ. Oge anyị na-azụ afịa anyị nọ n'ime afịa na-abụ ịma anyị nọ n'ime afịa ife abụ line ogologo ofu ife a ka a na-azụ ịgafeta onye adodo gị n'aka na-asị ọ gaghị bịa cheki anụ bịa zụta m onye nke a kọstọma ị bịara afịa taa nke na-emesikwa na-arapịrị aka na onye ọbụla ife jide aka nna bịa ife niile abụ strategy onye ọbụla na-ewepụta nke ya to win the heart of onye a emegidezie the customer bata ọ bụ na ọ gị nwa ka ọ bata ile dị afịa ilezi afịa onye nke anụnwa ọ na-ewutie na azụta ya onye nke anụnwa ọ na-ewutie na azụta ya nke nwa azụtara azụta ị na-enwere nwa obi aṅụrị mana ihe niile agwala onye a o nwere ihe ama na-agwafịa. O nwezi ndị bele ego ka e wee zụta ya dị ahịa afụgo na ị nwere ihe a onye a nwere ya onye a sị ka ya bee ego ọ beelu gị ego ahụ ọ na-eme ka o gotekwe mkpụrụ obi gị ị na-abịa na-atụ iri ya na obere ego na ọ na-ebere gị ego ị na-atụ iri ya ọ na-enweta obi gị. Ụfọdụ ga na-awọnda gịnị ka onye a na-eme. Strategy dị iche iche eji eme business. The same strategy ka a na-akụ na politics. Onye ọbụla nwere staịlụ nke ya. Peter Obi na-eghe anya sị gị wele fedio na ikubiri igodi ya ịgba nkịtị ka a na-eje ka igote obi onye a maka na if eventually na-ewu inu anụsị adị ọgụ win finally enwere ike wee won ministerial position wee tie aka n'obi ma ọkwanụ emega ambassador to one country he dey entitled to official car security house allowance ụmụ ife a niile
You have to work for it. You fight for it. Before you leave a customer, only go first. And the G fell at a mother. Naka customer get GB barely ego. Let's say I know Biocha or Waba. Up yourself for working a phone. All I wonder, we are in a win when I bro, yeah, and get that budget go chat na Lagos. Nanke go na bata direct. Now get and the other, you know, to the city where you do the thing. Oligide one boy eruzie iwere nwa add bakwaria I want to go your confidence you have na egwali ogoria o ihe aka gebo andi kwesi eme go offer buru na ofu egwu alaji ka na achile efi iwalo di offer ana eme ihe ana eme nwobele ive ka eji egote obi mmadụ a na-eji obele eji wee kwa n'olu mana ya nwa achọrọ ya ebe ọ na-eko na adị politically correct ife ọbụla ịchọ ka ọ bụ mba wee iwubego gị nwa nọ n'ọkụ na kama na ọ na etu isi ewi na ọ bụrụ in a positive way but to you if you na-emeti ya ka i wee bụrụ okwu akpụ n'ọnụ ị na-achọ ka i prove your ability in terms of eloquence na nwere enwe so you choose to go your part now try is it to prove to every politician that you are willing to onye ọbụla akpọbata na stand for equity in Nigeria nweghị equality here anyị bụ ndị Igbo a na-okuzi na second class anyị bụzi third class na Nigeria a na-eme anyị minority among the majority so chọọ cannot change it ife ga-echange ya bụ doings before Nigeria you take by serious anyị kwesịrị ibi uruchago onwe anyị ọfụma yes that's why o ji ewute m kwefu Nigeria na-emove mana the pace Nigeria ji emove the more than slow and that thing bụ opportunity ndị Igbo kwesịrị iji wee climb bụ I will elaborate. If you go to France malụ mma enwe aristocrats n'ife niile mana ije na Monaco ahụ nke enwe more millionaires na Monaco than any other place in the world itself. Monaco nwere more millionaires than every other place. Ihe niile na ebe a bụ millionaires mana Monaco ahụ ka nọ n'ime France ha ka nọ under France today. Onye be anyị bịara ebe ka agbawapụ you need ịgbawapụ. You need to focus on your region. Whether my federal government will have about it, but we have about it. The little ones somewhere, but the IGR. Before ndị a ghọta ife na-eme ha gaa na fa bụ ya n'Igbo. Let's look at Abreba. If ndị Abreba ka ha na-eme mkpọtụ anyị na-eme bụ na na-ekepụtago na social media afọ ndị na-eme mkpọtasị na Abreba. Have you seen ndị Abreba n'one ka ị na-afụ si na ha na-eme na ha bụ content creators? No, Abreba dị busy. Efu ya na Norway a na-agwa gị na okporoki ya pụta efu ya ebe na ọ na-ebu bel ọkịrịka na-ebuchikọ kọntena ọ dị busy na ebe a na-aka akụkọ. That's why na the most developed community na Igbo bụ Abreba. Ọkwa ebe ifu settings ndị Abreba itibe mkpu ọ dị ka estate ka ịbata ebe a dị ka America. Nwanne m ọ bụrụ na efuba ya kwuo na efuba ya na mami na ghọta o nwego ndị fụrụ dị obodo ji nwaanyị na-edevelop onye fụkwa nke nwanne ya rụ ọhọzọ ụba ọlụọ ha dị united mkpọtụ niile efuru a na-eme a na-azọ presidency a na-azọ gọvanọ a na-azọ nke na mmadụ Abreba n'one ka efuru na-azọ ya ọha ọfịa n'one ka efuru na-eme mkpọtụ
a na-eme ya Senate President, ọ ya bụ Speaker House of Rep, ọ ga-abụ nke ị na-anụ. These people are too busy. Ọ ya ka ndị Igbo kwesịrị na-eme na ndị Igbo kwesịrị ịdị too busy. Etu a gọvanọ ndị Abia steeti nọ na-eme ihe ọ na-eme, afọ m ofu idiot nọ na-akpụ ya mbọsị ya na-aba na-ekwugheri ihe ọ na-ekwugheri. Ofu onye ka ọ bụ na ito anya na nke ọ ma-eme ịgba na ihe ọma ma eru nata gị aka. Onwe ụzọ ọ kwere nkwa na ọ ga-alụ, iwe n'anya fụ na alụrụbe ụzọ ebe ọ kwesịrị. Ihe na-ekwu ọ gaghị si chetakwa unu na ọ dịkwa ka o chefuru unu echefu. Ọ bụ na ị na-eti mkpu na mmadụ ji wee nwụọ na dị ụzọ. Nke a rụrụ arụ ọ bụ mmadụ aha anwụ na ya. A na-anwụ onwe n'igwe ya. Onye ahụ nwụrụ ebe a sef ịgba ma nwụrụ arụ ọ mere sọ ngwu ya, ọ bụrụ ụgwọ ọrịa nwaanyị ji ya bụ sụsọ ya nwanwụrụ di ya. So the man is working. Ọ bụrụ na ndị ọzọ niile si na-alụ echena by now na Igbo ka dị etu ọ dị, ị ga-afụzibazi skyscrapers na Igbo. As I'm talking to you, if you come to Asaba now, ị ga-afụ hotel a na-alụ na 8 to 9 story building each. 8 story building. Onye rụrụ 8 kịta inye ya in the next 10 years ịma na ọ ya alụ 20. Onye bụ na mgbe ihe ruo efeba skyscrapers na be anyị. Otu anụ a na-aba a na-achọ ka ejenereti ọkụ. Ọ na-ịma na ọkụ dị ebe a steeti na investors ga-abịa nwụlụba because na eji ụmụ skyscraper anụnwa eji tawa wee na-esevu anị. Anị ga-abata 5 buildings ga-abụ 4 decking. Anị ga-eji rụ 5 buildings 4 decking debe anị na alụ Lekki design. Ofu onye ga-use that land rụọ 30 story building. Lụọ ya 30 story buildings ara flat agbago okpuru ya abụrụ parking space. As long as ọkụ dị, ọ lifta ka iji agbago na-agbatu. Anyị mana onwe oge elu kịta onye ọbụla generate bụ ọkụ nke ya etu ọbụla osichi generate. Kama ọ na-akwụnye tax. Etu a izi esigoro sola na-atinye na be gị. Onwe onye na-ajụ oke isi eme. Onwe oge elu onye ọbụla generate bụrụ onwe ọkụ ya. Anyị apịaghị ịtarị. Ọ bụ na gọọmenti bịa fụ na adịghị yuzu nke ha ezu ike. Na mgbe anyị kwụsịrị iyuzu Nitel, onwe onye gọọmenti jiri eje kpọọ polisi. Nke a Nitel, nke a bụ GSM. Nke ichiri igo. Ikwuo na GSM. Ijebe na GSM. Ịchọkwa igo landline ebịakwute ha. Mana efu ka o si wee nwugide nwụọ natural death pụọ. Etu a ka ọ dị. O nwere mgbe o yi ruo NEPA anyị na-ene anya NEPA nwụọ. Ifudo nwezi ihe eji NEPA eme. Gbaa ndị niile politicians erigidego ego ya rijucha afọ ha nke ha nwụọ. Ọ ya ihe niile abụ ihe a na-emecha na politics. Otu a mmanụ adị ha ga-aṅụgide ya rigide ya jee ruo ụbọchị mmanụ dị irrelevant anymore. Mmanụ ya emecha dizie ka kerosene. Maka onwe oge oyi eruo arụzia moto ọ bụ sọ mmiri ka ọ na-eyuzu no need us to fuel. Kama ekwuo na onwe distance ọ ya agbadebe ete na-adị ọkụ nwere ike mgba alụ ebe ihe ya na-ajụ oyi ihe tinye ya fan ọ na-ajụ oyi by force. Teknọlọji na-eme ihe niile ọ dị possible. Ịghọtago? Onwe oge oyi elu sef ife anyị eyuzube mmiri ekwubekwu water transport. I can agbago not that the pace dị too slow. Enwe visionary leaders na ala Igbo. Anyị need bodo nwanyị with presidency na ndị otu ya. Ha bebe their policies bebe ka o sidere ya ma bena anyị ga nke anyị na control anyị na control ya ọfụma. Yes. Ije na Dubai today ndị India nọ into real estate very much. Na-agbala ego ha. Ma gị nọkwa ebe ndị a dị o na ebe Dubai dị. Na ndị be anyị nọkwa ebe a nọkwa into real estate na-agbalụkwa ego ha. Akụ ha dị secured, ihe na-edi secured. So nwekwa oge eruo side be anya ọ ga-agbagotekwa n'ọnụ onye eluzi ka nke ni mana at least ị ga-afụ changes. Oge introduce na Nigeria cashless. O buru onye ọbụla aka ma today kwivuru ọ na-ebuzi aka much. O save anyị a lot. O nwe oge bụ na iwere ife dịka 100,000 tinye na pigeon hole.
o nwere polisi ihe n'anya enwere ike ịdọ aka ịdọrọ 10,000 nye ha ịgbapụta ebe a nke eme fụ ụmụ ozigbo mmụọ maka na kaachị adị iwere ya efe ọ dị available to you so ọ ga-eme gị na-spend anyhow mana ọ bụrụ na ịma na transfer ka ị ya agba na ire asị ya na ka ije pụta ị ga-agba ụzọ niile ahụ ma spend ya 1 naira ya na-ekwu na abụrụ ihe Peter Obi na like nke ọbụla ama na spend ego ka aka Peter Obi ya like so the cashless ọ malụ mma which ifulu etu esi eme ya na enwere 2 operators a na-use or 3 Palmpay, Opay and then Money Point. These 3 na ha aṅụ mmanụ ha ị ga-anọ maybe in the next 2-3 years na enwe fierce competition na that market. Many other people ga-abata a license kwa ha will introduce something new. Ghana dey use Momo mana I dey use Momo ahụ ebe a Momo a ga-ama mma for ụmụ nwaanyị na-elesi petty things. All change which na-ebubata ụdị ha anyị na-need ịda afụsị ụdị ha anyị Igbo enwe nwaanyị na-edevelop so ndị a ọ ga-adị ha surprise efukwa ọpọ ihe niile na-eme na ndị a na-emove on. Ebepụta South East Development Commission unu fụrụ ego one mmadụ Chukwu kelụ na-akpọ afa 100 and something million naira ka o ji wee kwụọ ụgwọ hall ka efere oge ọjị ụzọ kalụ na ndị otu na grind the man come birthday taa Tinubu congratulate ya ego niile ebutere for South East Development purpose na-eke esi wee na-aka akụkọ ewere nke eme nka ọ ga-ego one from na akaụntụ gị ọ na-aka akọsinye ya taa ka ọ jee emegidezi ọ dazie na ga-enye ya 2 weeks ka ọ apịa kwa before the commission wee bịa gwa ha ego one mana ịma na time anyị na-abụ ka e wee jee gbaa izu n'azụ pichisie nke a ga-apichi mee ndị ọzọ forge ya nke a ga-forge politics. Ọ bụ ụmụnne anyị kwesịrị n'ụdị ego abịa enwere ike asị ka e were ya bido railway project ga-ebido n'Ọnịcha to Owerri akwụsị n'Owerri alụdebia n'Owerri ewetakwa ego ọzọ a continue from Owerri straight to Aba eruo na nke Aba a connect kwa nke ga-aga straight to Ụmụahịa Nnewi Enugu a connect si ya like this na South East alone. Ndị anụ company anụ nwa tili Blue Rail na Lagos come and put the Blue Rail here. Or investment iti ya Onitsha to Enugu, Onitsha to Owerri, Onitsha to Aba. Ị ga na-agbala ego ọ na-eje na-echighata efu na mmadụ ga-esi village ya na-arụ ọrụ n'Owerri o mechie ọrụ ọba tren na ije n'ime ahịa ịba n'ime ugbo bupụtasịa some foodstuffs iti ya na tren buli ya pụta na Ọnịcha ma ọ pụta ebe dị one ile ngwa ahịa chap ịnakpụrụ onwe gị n'ụlọ gokọsivi need oge aid trade ego a na-circulate oge ebute development. Why na aga eyuzu nwe ya why na ndị ama tụnwe uche mee ya ka the South East governors bịa together si okay na anyị ga-ama apụ ego one dị one ka anyị wee bido ya then the South East Development Commission ga na-enye anyị ego one dị one ka ọ na ha ncha niile cannot attract investors into this South East. Enwe disagreement fa na-enwe amongst them kedu ife o ji dị ka ọ dị impossible ime ya. If one governor can do that in Lagos, ka e na the 5 state governors, South Eastern state governors enwe ike bịa together implement ya such thing. Why na ime emenwe na a country like Ethiopia gịnị bụ their major economy this thing all plane ị na-afụ Emirate everywhere. Ịma how many aircraft Emirate na-release every day n'enu bụsị ọbụla chi fopụtara chi ejie onwe ife ga-eme na Emirate pụọ na across the whole world elu ha na ha elu ha
1,000 across the world. Emirates na everywhere. Standard. Ethiopia na efe. Ihe ni na-abụ transportation. Ọ transport a kekene dịrị Chukwu ji na-ewu ewu izu Chukwu a the young shall grow. Kwefu transport a o nwere ọgaranya ka ndị a ọ maka ha kpara ego a na-ada afụ anya na ha kpara ego agadi ke ka m nke nna eche bụ Chisco ka Oyongo onye nwa ka dịkwa Young sef mana iru afịa ị na-eche na agadi nwoke oh Chisco I think ka Young shall grow either of the two. Say go to the transport. Even at a point I was even suggesting to our governor no bụ na ọmụnwa I create go water transport na Anambra since na negodu ụdị mmiri dị na River Niger ka ema na create nwu channel kedu ihe ọ ga-cost ama apụ ogologo ebe o esiga na enokwa na construct even si Arsenal Second Niger Bridge ga-esi ebe a wee gaba Abuja ị na-aga ịgasị toll gate Ogbunike ịmago na-agazi Nteje ị ga-afụ na a na-alụ ihe n'ebe a esi side lụrụ ụzọ na-abịa etu ahụ esi wee kọtụ adị ụzọ etu a ka esi mee nke mmiri osi n'okpuru gafee a na-alụ artificial alụ ọ bụrụ ife ịlụpụta mgbe nke gị acha na-elu mmiri egwusie dị anị edozie ya welu aja okwute white wuo onye ogologo so that ị ga na-afụ okpuli anya in case ọ bụrụ na ụgbọ capsize ya eme ya a na-eyuzie imechi afịa na Ọka inwe ike ịnọ Ọnịcha 7:30 ịba tren na-apụ na 8 o'clock by 8:20 ịnọ Ọka ma ọ bụ na ụgbọ mmiri ịba all straight forward na enwe go slow na mmiri fịa iruo n'ebe ị na-eje irituo oge create job opportunities dọtakwuo more people n'obodo anyị many things nche na ngafụ after ka ekwela anyị nkwa Dubai I was really like hey thank God ka food development ruo taa anyị afụrụ ya and ọ na-ewute m so much maka na ebe a nkwukịta abụ ife izi m ga-eme ma ọ bụ na mbụ gọvanọ na anya m gọvanọ of Anambra State first m ga-eme this thing transport ahụ m ga-edozicha the transport in such a way na ama enwe ofu tout nke kwanụ ka esi create opportunity for tout ụgbọ moto niile ahụ ị ga-edebe ga-enwe bus stop o ruo na that bus stop before pụọ dị a oti tag ọ ga-etinye tag ebe a tag ahụ eburu ya mara na ọ nọ ọrụ na time o ji ruo ebe a na ebe ọ na-eje ihe niile a ga-adị computerized ọ mmadụ na monitor ya ebe a yakwute oge eti akwụ ọnya because ọ bụrụ na company bịa lụsịa those things ebe a ka company ga-esi wee na-anagide ego until ego ha mere invest ezuo ọ mmadụ na-afụ maka inye n'ihe ọrụ ihe niile a na-alụ ọrụ ifu na ị ga-erelive ụmụ agbụrụ ọrụ mmadụ agha anọzi na-agwa mmadụ okwu anyhow nna house ị na-azụ ndị ala ọnụ ofu kamera ga-alụ ka ị chere chie mmadụ 100 amakpu ha jeje banye n'azụ kebe a na-akpọ ya ka afa moto Takoma irisie black and black ka ndị ori ka ndị court nna na-terrorize ndị mmadụ onye ka a na-achụ onye zuo ori agba kamera afụ onye a na ebe ka ọ ga-agbaga isikwe n'ebe a na-eru agbakwa kamera nke nọ n'ihu ogosikwa ebe ị nọ a na-eme ya na Dubai na-eme ya every other place ka ekozuru na baya ọ bụzi ahụ eto dream drone ọ bụ gịnị ya bịa na-ekwu okwu kidnappers abara n'ime ọhịa ọ bụ drone adịrọ a na-ele ya ego one drone efere anya ọma na ọya ana n'elu were nwaanyị na-agala onwe ya nke nwanụ na ya agbado na ọgafe opi ike ihe ọbụla onye nọ na strong room a na-amoniti ya na-awọchi ya anyị na-ekiri fim fụ ka ndị ọcha na-eme ya ọrụ mmadụ ise ga na-alụ ka ị chere chie mmadụ 100 ị na-akwụfusi ụgwọ
Yeah. Ọ bụ na arụrụ ihe ọfụma aruo na bus stop o nwere nke a ga-eruo police station adị n'akụkụ ya ma police post ma security anọla ebe a ịfụ na ndị mmadụ ga-erejista si security companies ha rejista ya kịta ndị mmadụ eje nalụ training enyego certificate as a certified security ga-eghọta the importance of life na ihe na-alụ bụ to secure lives. Onwe ihe dị anya efu na adịrọ ya appropriate, you can place that person under arrest or you detain onye until police abịa. Ihe niile a na-aga n'anya ya na-agwa na ije na Anambra na ahead of everybody. A na-ajụ how did you do it? Ihe a bụ years of experience if I na abroad we are supposed to bring here. Ifu na ọ bụghị a rocket science o nwere ọmụọchị dị na ya. Even as I'm here, ị nwere ike dị na n'enu bed na-amonitor ụzọ nke ahụ e nyere gị n'aka unit ga ị ga na-amonitor ya. Ị na-amonitor ya from here. Onwe anything ọbụla efu ịmago ndị ị ga-akpọ ịkpọ kọlụ ị ga-enwe ndị nọ standby bụ motorcycle iche na ọkada ọ na-enye information before ị na-elu ebe ya na igbota double cross ọ naghị ọ dịka o nwere ihe dị ya ego one ka ọ ga-cost ọ bụ na gọọmenti emenwuri ya ka ndị ga-eme ya. Are you telling me na the money adịrọ when ndị Anambra na-akwụ tax? Achọghị m ikwu okwu nke a na-ewetala anyị mana nke tax ahụ anyị na-anakọ izi for gịnị eji akwụ ụgwọ akwụ ndị workers ụgwọ ndị workers ha na-akwụ ụgwọ kedu ihe ha na-alụta ka na ha na-alụta ego a just na-akwụ ụgwọ. As a teacher a ga-akwụ teachers ụgwọ teachers ahụ o nwere ihe alụpụta eji akwụ ha ụgwọ. Ọ bụrụ onwe ihe alụta na society ya na tax na-eji akwụ onye ọbụla nwere ihe ọ na-alụ ana ihe ọ na-alụ kwesịrị ide produce ego. You are providing services and we in turn paying. Nji ime NIN m ga-akwụ ụgwọ ihe ọbụla nche ime ana m akwụ ụgwọ ya. So why na ime ego ahụ anyị natara anyị wee meela anyị fedi anyị mba bụ na anyị na-enwe security challenges ijezie na-efesi security with aka ndị be anyị ji ya efere ndị be anyị bụ aka ka ha ji over many years and still na ọ na-arụ ọrụ ọ na-arụ ọrụ enweka nwe ndị ori ọ na-arụ ọrụ enweka nwe kidnappers. All this fresh boss a na-emesi ọkwa ha nọ ebe a since ọ mgbe iji chọpụta ọrụ ịma na ọ bụ na ọmụnwa na ebe a aya agbakpo m mana onwezi ofu mkpụrụ onye ohi ya afụ na Anambra na nwe onye gịnị a na-akọ ọnụ etu anyị si n'ọkịta ịnọ na bego akụ ọrụ gị aka n'ọnụ ụzọ ịpụta anwụrụ gị like that nke ahụ nwụrụ gị pụọ ahịa solve na one problem. Ndị nọ na ya adị atetazi ụlọ a na-asị nna anyị n'abalị na ndị nka ga na-emezi one ndị bịara ya ibe a na-ajụzi bụ one ndị bịara ya siso họteelụ ka ọ ga-abụ na-aba sef o nwere ihe a na-ejije testi okpuru moto ka ama ma o nwere metalụ ibu. Otu a ka China ga-esi ruo ịmụ nke nnukwu moto ahụ chi gafe ọ ya ga through that thing mma rụọ ya dị ya ọkwa ebe a ka esi ya aga ego skanụọ onwe ihe ọbụla mfụrụ akpụtuo onye ọbụla onye mara nke ya dị ebe a ya tụọ ya aka ịfụ na o nwezi onye ya ekwe ya bata Anambra ịnabata Anambra ị ga-adị chịọ maka ịmụ onye bụ onye polisi ịma ndị nke ị ga-anọ ebe ị na-eme mmadụ aghọghị aka n'ukwu pịa gị ID card aka na-aba aghọ gị ofu shut up ịba moto ịfụ na polisi gbaa ịfụ moto polisi odo ya na polisi buru ịfụ na ndị ohi ga-eji nwayọọ gbafusie na dị steeti ada eme mkpọtụ ihe bụ iburu moto na-eme wa ndị eyirisie yunifọm buru egbe ya bụ mkpọtụ ka ọrụ na-eme unu ka na-eme ife ndị ochie ife ndị emere 1970 ka ị na-ebugharịrị egbe na society ndị chọọ ime ndị mmadụ ụjọ. Ịmakwa na Dubai onwe ụdị polisi va nwere polisi na-achụ mmadụ ọsọ ihe ndị a na-alụ n'ebe ebe ịchụ ọsọ etren ofe tren isi ka agbaba ọsọ ndị ha je Ijipt je kpọta ndị Ijipt polisi ya afụsị na Dubai most of them bụ ndị Ijipt ewekọta ha chụba gị ọsọ ọgbakpọ onye ikpu nne gị anya ebe anwụpụta gị anwụpụta
ihe a niile bụ ihe eji edozi obodo. Ịmago na federal ama ala nwoke use their police, you use your own outfit. Otu a idebere agụ na-eche mba, ọ bụrụ etu a ka agụ na-eche mba na ya ama na agụ ka gịnị ya until otseka agụ. Ịghọtago? Bakasị bịara mee ụdị mkpọtụ a mgbe a sakaba ịmago a na-eme mkpọtụ asị na mma na achara ed dis ọga nke a mmadụ enidi ya mma. Anyị ma ihe na-alụ, anyị ma ihe na-alụ. Eburu uruzie dị kọwaba, eru kọwa ihe gị na Chigu jetaziri ebe a, ọ na-apasị meseji. Iya afụ ndị akaba bụ anything ya a na-ebugharị egbe na-eme ya. No nwa ka nsi support egbe. I no like am. I no like am. Na ndị ori wee open fire. Onye jere ije ụmụazị na wee na-open fire. Ijere ije ụmụazị ndị be anyị niile ịmụta na ada alụzi ihe analog. President ndị Venezuela ọ ghọta ihe mere ya? Ndị Venezuela ọ ghọtara ihe mere ya? Ọkwa ewere ho president wee n'ahịa America. Ọ ga niile bụ strategy, soft work, a na-emezibe hard work na plan it very well, wepụtali ya time. Ọlụ intelligent a na-ewepụtali ya time, na study, na monitor area, na-echeki ihe niile dị dị ya ka onye a si apụ mgbe o ji abata, friends na-abịa, moto time moto ji abịa ebe a mgbe o ji apụ, a na-monitor the area. A na-monitor ndị na-abịa ebe a. Nwaanyị nwere ike jos gafee, nwoke akpọ ya gbado ya ịma nọ CID. Gịnị a na-eme? Si achọta gị, ọ chọtakwa gị na mgbede ka ọ wee na-abịa na the steeti na-monitor ya na-eme. Ọ na-abịa, ọ na-apasị meseji otu a na-apasị meseji. Amụtago mgbe iji abata na mgbe iji apụ. Ma moto ọ na ị na-agba, ụba members of your family ama. Malụ the kind of friends na-achọta gị. Malụ ma ị na-aṅụ mmanya ma ọ na-ede aṅụ mmanya. Malụ si ife niile ị na-eme. Ihe ama na onwe ndị na-eso gị. On a very good day, enwere ike chebiri ụbọchị ya emebe dị. Gbaa na-achọ ike otu cake. I stand everybody down. Ma ndị edebesịrị n'akụkụ na-eburu ha iron. Anakọtasị onye ọbụla iron ya. Ndị nke jirela dịkpa ụbọchị akwa agbara ha nche, onwe nke mere escape. Agbara ha nche niile, so ofu ka ebe onye so ofu mere escape, mana ndị ọzọ niile agbagbu ha nche niile. Onye ọbụla na-ekiri fim ọ dịka ọra mbụ ka a na-ekiri ka ọ kọmando apịa mkpụrụ maka anọ na-eche amago na ha na-abịa chere ya eburuzie ọwa tụọ down na-eweta egolu m ọkụ na-ewe n'iwe ka nche nje nne na-afọ dị ya mee kịta ewetara ọkụ wee na-aga ka nje mee change over ka use benepa before na-eru n'ọnụ ụzọ ebe na-ewe na je imagine na m erugo je nwanye ojen na dị nepa ọ bụrụ na na-ebu gọvanọ mana imero something dị different from ihe a na-emebu before, you are still one and same as ndị bịara abịa. Ọchịchị gị ama enwe any impact. Highest thing ikwuo na revampụrụ hospital, na renovate schools, tinyesi ya kọmputa, na alụrụ ụzọ, na jeje ụlọọgwụ, na eme hospital, church, this that, kwụọ pension and gratuity. Ọgwụ na kedu ihe ọfụ iti? I suggest him Soludo. When I wear my own dream, my own vision, in the next 30 years, I can enjoy the benefit of Ochichim. Na Anambra State to what? In one Louis Fedike Nugu, in my side down, one where big a J. Funuku. Yeah.
If you ever be more like valley side mmadụ ebiri ya ụdị ebe a ka ndị ọcha na-abanye convert anya kpọta ndị ọcha ha bịa ebe a study the place ọ bụrụ na ebe a ga-ebunwu ụlọ ọfụma na ọ ga-ebunwu even 20-story building ndị ọcha abata ebe a ọ bụrụ a new city ịchọ ịkpọ ya Soludo city ma Solution city etu a kedavia otu a Obi Kubana bịa wee na-develop a place ọkpọ Millennium City people are na-ego ya na a plot of land 80 million 100 million ndị mmadụ na-ego ya that same land o nwere ndị kpọbaburu ya na-elebu ya ha egozuo ya 4 million ụfọdụ egozuo ya 6 million ụfọdụ egozuo ya 5 million na kedu ihe onye a ji debe nke not because of plan oji his personality because ndị mmadụ believe na oge emenwu ya na investors ga-abịanwu ka eme the doings ebe ya nwa ji aka ya map out kpọọ stakeholders meeting ọ bụrụ na ị chọrọ inwe stake abịa eme gọọmenti edebe their proposal na this side the plot of land ebe 100 by 100 ga-abụ worth of 150 million more 100 million more 50 million as government na side ya ana ihe aka a ga-alụ side ebe aka achọ ebe aka achọ ebe na the road network na ebe police station ga-adị na ebe nke a ga-adị etinyesi ibe niile na-ebịa na-eche odo ya na ife a bụ modern city na ekon na-agụ egwu jere ịrụ ya na America jere ịrụ ya na Senegal bịa ife ga na-generate kwa ego na the city ga because na city side casino ga-adị ya ebe stadium ga-adị ya everything ga-adị n'ime ya ndị mmadụ ndị anyị fụsịba anyị nọ si na America ndị bigoro America 40-50 years na-enwezi ihe eji ego eme na-ebinyekwuzi bank America ego these people bụ ndị ga-abata ebe a as long as ha for the blueprint fa abata ebe a ebido ọrụ efu na in the next 10 years na the city akwụrụgo ị na-ekwuzi okwu security because the bụ ụzọ 45 ya every entrance to that distance enwe onye ga-afụ dị ya ọ gị na kọmputa ga na-ekwu your fingerprint ka ị ga-eji na-apụ n'abata ọkụ ama anyụ dị ya ka o eji ya bụ modern city onye ọbụla ga-achọ ịbịa dị ya mana ị ga-enwe 5 figure income ọ bụrụ ijos ikunye bata dị ya ka o ji ya bụ a different city ị nwere ike na-eme business gị na main market na-eme mana ị chọrọ ibi ebe a ịbịa ibiri side aka ruru iyi egonwe ya from gọọmenti asịghị na ụlọ anụnwa this duplex a na ihe a ga-elesi ya bụ 150 million and ị nwere 10 years to pay which is every year 15 million so in 10 years ekwuche were ụlọ gị ọ ka gọọmenti si eme ya gọọmenti ma ndị a ga-adọtazi ekwuo gọọmenti ụlọ ahụ ị na-akwụ 50 million o nwere ike ma ndị rụrụ ya arụ ma ihe niile ọkwụ n'aka ka akpọzi ya na ọkwụ n'aka 70 million that company ewere 30 million gọọmenti ewere 50 efuru ya so ya adị anya ukwu because imekwaghị anyị a ga-adị enwe the investors will not come ọ na-ana n'iyi onwe ha anything imepụtara nothing epụkwara ajụ where he was a governor gịnị ka o metere the same way si ajụ Peter Obi gịnị bụ gịnị ka ọ mere because o nwere ihe kwesịrị ịfụ a na-afụrụ anya ọ bụrụ na ife a na-akpọsi afa na onwego gọvanọ tiri ya na ya bụ the first thing a ga-agwa gị n'otiri n'omere kịta ikwu okwu Obi a na-asị gị na ọ rụrụ airport efuru ihe ọ rụrụ afụrụ anya airport adekwu okwu ụmụ flyover mana efukwa airport ahụ ọ rụrụ ọ ya nyere ya face nke a Peter Obi na-eme kịta na ihe na-enye nke a Soludo nọ na ihe na-enye ya face bụ this lighthouse this fun city na igere ọrụ gọọmenti asa ya bụ tangible thing ọ bụ a na-arụrụ ụzọ alụbago ụzọ since ị na-edualize you are just wasting money
mma gwa nwaanyị si gị na waste ego ebe ị kwesịrị invest ya bụ na visit nna agwa gị na udi congest ya population ebe a ndị mmadụ agafe side ene ifu na agba enwe traffic ebe a they can manage. Besides, I need ịda agbago anya ma atọ na-ebi na wọlịwọ na-ebi na ọda akpụ na-ebi na fege na-ebi na okpoko ikunye esi ka iji alụgharị okpoko ka ị na-alụgharịrị ya afọ rapịa ndị bi ebe a adịgo comfortable. Onye nwa ya gbapụtaziri ego na mbọ jee na that city golo ụlọ ọbịa kpọrọ papịa na okpoko kpọfee ebe a before you know it okpoko abụrụzie just normal gate ọ bụ o nwere class ọ ga-abụ fọ so going India na ọdụ ka ijekwa ije mụpụta ezi wuo onye arụ ịgbakwara ya daakwa na pọtọpọtọ again. What's the point wasting that money? Jee lụọ new city ga-enwe class ọ ga-eme people ha na fight hada no hardship mere anyị ji fight elu ebe anyị nọ. Any day ọbụla ekwesị ịfụ challenge gbadaba mana ị na-afụ challenge ahead of you you continue fighting dị relevant na-eme a na-afụghị n'iru ọrụ nna onye afọ ka ama. So ọ bụrụ na o nwee anything na abodo anyị that's o ji dị mkpa na every year mmadụ ga-ewere one project ga na-agba ya mmiri na-agbawa ya aka na-esu ya ọsụsọ because iweghasi na relax ya that year ịmadị productive ọ bụrụ na isirichi igo moto mgbe ọbụla ntị ya na-aga vam ka ịma ma moto ọbịa na-ego asị gị na ọ na-etinye ego bịaghị ume mmapụ nekwa moto gị na mmadụ kwuchara 15 million ụbọchị ya ka a na-agbatịkwa gị na ya na-ere ya 16 million. oke ka ebidoro lebe fuel 14 nwaanyị na onye ọbụla ada eje paakị ya moto aka na-anyakwa aka na-agba speed aka na-anya AC go slow na-adịkwa n'ụzọ agba nwere aghọta anya ajụrụ gonoria ọhụ ọkwa ka ekwuo na anya alazi ọhụ maka gonoria mupe ya mere anyị ihe anyị bụ today nji esi gị na ihe presidency a upe anyị nwere a lot chere anyị n'iru that we need to fight for. We need to fight as ndị dị marginalized already. You don't need to be rubbing it all the time na-ebegharị akwa na-eme na-egron it's the only gosi sign of weakness. ọ bụrụ ife eji mara onye Igbo you can break us. I gụta the Spartan boys mgbe the Spartan boy Fox a na-ata ya ebe o jidere ya ọchị igosi pain the thing tagidere tagbuo the boy nwụọ. He rather die than show pain. Ije nene Iron Monkey that movie for ebe that man na-agwa nwa ya sị a man sheds blood before he sheds tears. Epụta ihe siri afọ ebe ọbasi na ebe akwa anyị dị against ọbasi for gịnị si na ife abụrụ ife eji mara na ofu nwunye gị ụnala o nwere ndị ọgaranya nụrụ nwaanyị eche na ya iji aka akpọ na sef ịnaba oje buru nwaanyị ọzọ mechie ịnọrọ ebe ị na-afụ na nwoke esendịrọ bịa na-ebe akwa ọ bụrụ ya eji mara onye Igbo we don't cry. Ọrụ Tupac kụrụ egwu ọsị baby don't cry you got to keep your heads up even when the road is rough never give up baby don't cry you got to keep your heads up even when the road is rough never give up. We don't give up man no matter how rough ọ dị eventually I ga-elukwe na calmer waters. Or consistency. You persist, keep your heads up high, hoping and believing that you shall get there eventually to pay off. If I know they pay off na Igbo, because they thought na I am anything without them. They thought na cut why off na I na get anywhere. I know about that if we cannot operate digitally, that we can still operate manually. We were able to produce weapons IGN Org 1967. But they used the best weapons. Britain bunyaha, Russia bunyaha. So far they well equipped. When I want to use then guns. Still we were able to hold these people for 3 years. Use those strategy. Lobo bunigwe, loba we kwuo ma mkpona ani self. Mkpona ani n'ọlụ. Ebesuo ya like this ndị agbafu oche na ebute ife na convert ya passenger plane na convert ya to jet ekwu okwu fuel eji n'anya ya aje n'uli ebe na-esite cashew na ndị otu ya were ya na-eyuzi ya na-efe ikwu okwu airport wee nwere pharmacy na we can produce airstrip even in that fierce ọgụ a na-anọ. So the thing bụ na
the more na-adị tough gị nwa na ị na-enwegharịkwa because ibe ekwe ka dị ọgụ rie ego ị maazị na ọgụ ahụ na-anụ n'ọtọ ọnụgo kịta na ndị ọgụ na-erizi ebu ndị ene because they cannot manage hunger abịago that of mismanagement ebe a na-eme ka emegide anyị they misuse the fund they available to them tọzie na-eboro ego a na-eboro wee na service their debt a na-eme ihe niile a na-eme agụụ abịazie kịta wee tekie ha n'ike iwọchizi ihe a na-emezi kịta kidnapping banditry ihe niile abụ ka e wee lachaa ọhịa ka ha wee nwee ike maintain o lifestyle ndị ala ha ji ha na-ese ndị ụmụazị a ndị Igbo na onwe ha n'anya afụ na ya akwa adịba n'ọkwa opportunity anwa join kwuo ya ka m ji wee dị so disappointed ebe ụmụazị Igbo nọ ị na-echere ihe ị ga-eji ya emere aka ọrụ ọ bụrụ kidnapping very useless set of idiots ị na-eme kidnapping neke na afọ ọjọọ ị na-ele ndị be unu ka ị wee nweta ego ihe a ka izuzuru mmadụ anwụọ ọgụ n'aka o jee n'isi gị jee n'Igbo na mmadụ ebe ị na-achụ ego ihe niile a mere kidnapping ebe ka ego ha nọsi today many of them egbukọchara ha n'ala na ndị ọ bụ ọrụ ha ndị na-achọrọ ịlụ ọrụ a young man jee Aba kịta ka efu a young man otu a nọ na-efu onye bụ na ọ lụchalụ ga-akpọ ụkwụ iweta nke itile lụrụ nene nke ya ihe ama nke bụ itile na Aba ebe a go to Aba ife megide former gọvanọ Abia steeti sokwu jee mụọ ka esi arụ akpụkpọ maka ihe ndị be ha ma anya ya Aba anụnwa na-eproduce shoe Nigeria niile na-eyi challenge Leonards challenge Bata challenge ka esi afa ha ụmụ company silver shoes Leonards Bata by choice ma ndị otu ya challenge ha still come out tops why ji wee nụsị ọgụ Biafra ndị Igbo aka dị relevant ha nụsị ọgụ ahụ agụụ dị mana yet they found their way onye nyere gị 20 pounds gịnị ka ọ chọrọ ka ị were ya mee weta ụmụazị niile ebe ka ị ga-egote nri gịnị mezi onye Igbo jos nwee ndidi ka mmiri zoo oge mmiri bido zobe onye ọbụla asụchasịcha na ebe niile mmiri ezo ihe ya anụ na ohi a na-ezu oge ahụ ị ga-anụ na-ezu ohi okpuru akpụ ka a na-esoghị na ana na-etozie wee nweta akpụ a na-eji ohi oge ahụ because ofu mkpụrụ ike ọtụta sị ofu stem ọ ga-agara gị obo nke ọne a na-eme ya mgbe ahụ evu na-abịa wepụ out of consideration abịa wepụ stiff penalty on onye jiri ohi akpụ afọ na agụ puchuru ụmụ nwaanyị ide ezu ohi akpụ so emere ya na inwude mmadụ n'ugbo ka ọ na-ezu ohi akpụ ya eti ihe ihe ụra ji akpụ o buru pan ya na-apụ apụ go and check ibe a na-agwa verify a na-atụ ya n'ihu na nsogbu adịala onye jiri ohi akpụ nọọ ejidekwu ya eburukwa akpụ ya nwa na-aga agụụ mana kama ndị Igbo ga-soil themselves ka asị nna na mmagide ejidere ebe o jiri ohi akpụ ndị Igbo buru ọnụ na-echi job na-ata afụfụ under the hot sun na-enwekwanụ cheta ndị emebicha na by then ndị Igbo emegide na-ekwo na-eje na market arịarị otu a front and back megide ụfọdụ bụ kerosene ka a na-ele eje gbata kerosene anọ n'ime afịa local market na-ele ya gba ya na pan ụfọdụ agbaisi ya na bottle Lucozade na-ele ya still at that time a na-akụkwa ngwọrị a na-eje medicine maazịa mgbe ebido introduce bucket toilet because na-enwe na townships abọbago like Ọnịcha ife a na-eji eje toilet bụ maka na alụsị ụlọ oge ada alụnye toilet enwere water system kama ọ ya bụ ije na gote Union City ewee introduce bucket toilet alụọ the thing etinye ọnụ ụzọ lụniti eluzie n'okpuru ya dọba bucket so ịbịa nọ onye na-anyụzi nsị ọ na-abanye na the bucket olue n'anyasị ndị ebulu nsị bịa n'abalị ihe dịka ebe 10-11 ha eburu ya ha eburu ya gagide jee na River Niger jee wụnye ya iyetago
oya ka nji jee Ọnịcha ejere m Ọnịcha 1986 aga m holidays wee lue that place o wee bụ no bucket toilet ene m anya na the bucket for the thing nsị mba ejere m holidays on Tuesday. Yes, on Tuesday. Eje toilet Tuesday, eje Wednesday, eje Thursday, eje Friday. A na-erikwe nri o. Ndị melụ chemistry aghọta ihe mmadụ nwere ike iji nọ for some days na-eri nri ma o jee toilet ma o jee disturb ya. Ọ maka na ahụ ga-eruba na your system adapt bato ebe a. Oh my gosh. So ihe ahụ mfu alone ka o si mee m n'isi ọ na-eme m na nwa ebe njela adị m ala ike ịgafe si na nna eje toilet ịgba na mbọsị ụka ka nna chiga for that holiday mbịa before m na-elu afọ